Here, master. Your master. Una kwa puna bem. Na fuke aya fo ado. Mba no. Oi. Chen ai wiki na ne pai fa ba no. Mazi. Ije na efe not all the way pai fa. Mba obi otu akese bia. Bia obi na. E chekwa na gị na ndị oyi. E chikogisi si n'otu aka oge kuru se mia. Eya no. Mba ide meta ihe ofuma no na. Anyị kpebigo ije chọrọ n'ọzọ. Mba ọ bụrụ otu a no. Ọ na-asọ m kunu nọ n'ụlọ nso. Eziokwu. Eweliwe ha kwa. Mba, unu ga-eche ife ọzọ. Chenya echicho. Chenya ọgbụrụ igbo. Chenya ọgbụrụ. Ama m na oge ụfọdụ ụlọ na-eme ka ndị ọtị na-apụ n'isi. Mana ọ na-asọ nka mụ n'ụlọ nọ. Eziokwu. Ọ sọ nka mụ n'ụlọ nọ. Chelu achọ nka mụ n'ụlọ nọ. Ka akpa ife akpa. Ndelu. Ma ọsụsụ achọ m ka ụgbọelu hapụ m. Ụgbọelu kwa? Ka ụgbọelu ọ bụ? Maazị, eweliwe echefuru m ịgwa gị na eji m obodo oyibo. Ị na-eje obodo oyibo? Maazị. Obida. Gịnị ndị oyi? Hey! Ogede. Aga m emenwu ya maka na mbọ pụrụ iche. Ana m achọ ịma na ndọrọndọrọ ọchịchị anaghị aga n'isi gị ebe anyị nọ. Ndọrọndọrọ ọchịchị kwa onweghị na-eme m n'isi. Gịnị mezi iji agbazi onwe gị okwu? Ana m ege okwu agbamume nke ihe anyị Chukwu Igwe kwuru. Okwu agbamume. Nke a bụkwa nzuzu. Mana ọ maka aka ị ga-ejide emezi ka oke mkpi gara ọzọ. Steven akparịkwara m. Nna emeri ka m gwa gị na anyị ga-eji ige okwu agbamume ọzọ ya ekwu n'izuụka a na-abịanụ na TBS. Onwe ebe m na-eje. Ihe ahụ oge ọnwụnwa, anyị kwesịrị iji oge a wee mee ihe ga-abara anyị uru. Onwe ihe na-agaghị enye anyị nri. Steven, efere ihe a na-eme gị onwe mgbe iji ekwu okwu ka onye nwere olileanya. Okwu a na-ekwu ka ije ga-ebu okwu ji ebunite mmụọ gị. Okwu agbamume ahụhụ maka ndị na-enweghị ọrụ, ndị dị ka m na gị. Abịghị anyị na-akọ. Okwu agbamume anaghị enye nri, ọ naghị eju afọ. Hey! Aga m emenwu ya. Otu onye na-eche ka ịkpọ m. Ka ife na-aga. Gịnị? Ego adịrị eji akwụ ndị ọrụ. Fana nye nsogbu. Ụgwọ eji. Yọọ fa biko yọọ fa. Fana etu anyị obere ohere. Anyị ga-akwụ. Irugo? Anyị ga-akwụ ụgwọ. Yọọ fa. Biko. Ịma na asị na ịlọ maka eju na ji aka n'ụgwọ. Yọọ fa. Dale.
Obinna, achọrọ m ka gị na oyi Stephen bịa fụ m n'ịbalị kịta kịta. Enugo? Kịta. Ọma na ị bịara. Nwanne, ihe nke a gbakwa m nyere. Mana ọkwa ya kpọrọ anyị. Ị na-ajụ m? Nwanne, ụba m ị na-achakasị m anya. N'ihi na ị na-oku ngwụmanya kịta, efu na ya na echiche na-eme. Etu ọ sụ nọdụ echetala onyonyo Ikenga. Steven, ka ị na-eme gị? Makwana okomokwu ị na-ekwu maka ihe. Agba ụmụnna bụ ebe a gbasara obibi onye bi n'ụlọ. Ị na-achọ inyefe obi n'ụlọ gị? Nwoke m ka mmadụ n'ihe. Ụmụnna abụọ ga na-akwụsị 1,000 naira birata ka gawa n'ihu. Ụmụ ga na-akwụsị 1,000 naira maka ụmụ na-anwụ n'obi. Ụmụ ga na-akwụ ya kwa izu ụka. Mpe? Obinna, ya mmegbu. Good no choka ị na-akwụ ụgwọ. Ị gaghị ebuka m. Mpa, ya wetukwa aka ego ya na-akpọ ebuka. Agwụgwọ m ụlọ ego ọnụ m gara ahụ. Ọ nwere ife ndị na-ewepụ n'inye. Ịma na ya ga-arụ ọrụ. Kemgbe ebe ị chọka mbite ụdịrị ego ahụ. Gbasara ụdọma ncha ncha. Ife mma bụ na enye m mkpụrụ ụbọchị abụọ ka unu jọkwuo agwọ. Mụ na-akwụrụ ya ntụpụsị iPhone n'ụlọ. Akpọgo gị maka ịjụ ajụjụ ọnụ. Ọ bụghị ya. O nwere asa gbara m n'isi. Ọ na Facebook? Gbam. Ọ ka m nụkwa na onwe ihe na-eme gị n'isi. Nwanne, onwe ihe na-eme m. Asa adaragoro m. Ọgbakọ Steven. A na-ekwu n'ụlọ gị na-agba ọkụ. Ị na ọ na-achụgharị oke. Ịchụgharị oke? Chukwu ajụ. Ọ dị ka ịghọtaghị ụdịrị nsogbu ị nọ na ugbu a. Ịnwekwu ụgwọ ụlọ anyị bi na ya. Abịa na ịnwekwu ọrụ. Obinna. Ịnwekọta ụdị nne akpọrọ aka wee si. Ị na-ebe a na-anwụgharị garị ka ọ bụ nni. Naanị ihe na-amaghị ihe a ga-eme ya bụ ozu. Amaghị ihe a ga-eme gị. Steven, amaghị ihe a ga-eme gị. Chukwu na-enyere gị aka. Onwe bụ onye lụrụ olu nọ nso kemgbe o si ebe a pụọ. Nwekwana onye jụọ ese ya. Ọ dịrọkwa mma. Ama m ihe mere na ọ ji gbanye ọkụ. Abịakwa Facebook ya dị alụzi ọlụ. Ọ dị nka ihe eji ya jisiri ike. Ihe ejikwa ya ka ị na-akụ iri dị. Oge ụfọdụ ọ na-adị mma ka echebiri ihe ọjọọ. Steven, afọ na ụmụ kịrịkịrị amụsụ anọ n'obodo unu enyewego gị nsogbu. Mpa, efife ọma. Oge wele ekene itinye m agwa. Maazị, ka ezi ụzọ anyị si kpaso gị iwe? Gịwa, ọ ka mma na imechiri ọnụ ya. Mechikwa ọnụ ya. Mkpụrụ ụbọchị na-abụ nne unu agago. Ọ gara ụnyaahụ. Kedu ife eji nwa nkịta ọnwụ? Hey! Mpa, nyetụkwana ya obere oge
Obere oge gịnị do? Maazị, ọ ga-amasịkwa anyị ka inyeso anyị obere oge. Ịma na anyị dị arụ ọrụ, anyị nwere ọrụ. Unu wee tata ka unu je chọọ ego a nwanya. Unu emere otu a eburu ifuru sheba busie. Sọta taa agago na-aga mpa biko zienụ biko nyetukwu anyị obere oge ọgịfụ onyimaha ji obere oyibo nọ nso anyị na-eche ya ka ọ ghachite onwe ya ọ ghachi anya o zitere anyị ego anyị akwụcha gị ụgwọ niile anyị ji Ọ pụtara na ọ nugo arịrịọ anyị na-arịọ ya? nwanne anyị ma nkwunwukwa ịma na okwu manụ adị ijide nwe aka Ọbịbịa ibe n'ụlọ a agwụgo mkparị. Maazị Anyaka. Chief. Biko ewe n'iwe na-apụtara n'oge. Nsogbu adị. Nwa obere ife na-eme n'ime. Nwa nọrọ nke ebe. Ka anyị ka ọnụ bi onye anyị ahụ. Ịma na ụlọ achịcha ma ọ dịzi nnọọ ka ọ maka ya bụ ife nji wee biri n'ụwa. Ọ ma asọ mmiri nọ wee fụ ya ka ọ na-anya iyi. Daa mebisie. N'ime akwụkwọ a ị ga-afụ ife na-ada akpịrị. Nkwa m na-ekwe gị bụ na ụlọ achịcha gị ga-ebido ọrụ obere oge nso. Afọ na ndị otu unu bụ ndị ga-eweta ego a ga-eji wee na-alụ ya. Ọ bụ so ya anyị mee ka anyị ghọta na ụlọ achịcha gị ji nnukwu ụgwọ kwuchi ike na-akwụ. Onye ọka iji nwanyị egwu nwanne ndị nji ụgwọ fekwara ka nla mmiri dobe iko ọ fọ kakwa chụpụ m n'obodo. Dee jụụ anyị ga-afụ maka ya. Eziokwu. Kezi ife na ogologo kwadoro n'ụka mgbede weta akwụkwọ ka m bi ya aka na akwụkwọ ka na-eje eje. Chelukwa. Ana m afụ ebe a na ndị otu unu ga-ewere ọkala ụlọ achịcha m. Ọ bụ sọ ya afọ anyị ga-abanye afọ ụlọ achịcha gị. Maka gịnịzi? Okwe ịchọ ka anyị zọpụta gị na ugwu iji. Ụlọ ọgwụ n'ọlị. Sọsọ ife ga-emebi ibere aka n'akwụkwọ ọrụ ebido. Ọlụ nsị gị n'ụlọ ebido. Ị makwara ọnụ ihe m nọ n'ụwa ofufu ihe mgba n'ụwa na n'ime ụlọ achịcha nke nwa si ebe isi ụwa kapụta si na ọmụna enwe ya. Maazị Osondu ọ dịkọtachara ife nne kọwara anyị. Ọ bụrụ na anyị ga-abịa were kọsịa ụlọ achịcha gị ọkara ka anyị ga-ewere ọkara fọziri bụfọ ngụwa ahụghị eziokwu ewepụrụ ndị ga-emere gị ife anyị chi mere gị chekwa ya eche. Bịa nwoke nwere uche m na-atụgharị nwere ife na-eche ihe na-asụkwa gị bụ na ndị jiri ọkara chụọ aja ka ụlọ achịcha gị apụ ịnwụ. kịta ka nna mara ebumnobi. Ka ezi ife na-akọwa Ebumnobi bụ ka ị bịa nalụ m achịcha m ụlọ achịcha ọ maka na iji bịa ka ị bịa nalụ m achịcha m ka ọ bụrụzia nke ị. Maazị Osondu ugwu bụ nkwenye ịkpọrọ m ka anyị tụlee maka ọganihu ụlọ achịcha gị ka esi nke ịtụgharịzi na ebe oyibo. Gịnị mere mmemme ji nwaanyị na-aka aja mbele? Gee ntị amamife ị ga-eme ọzọ ma na ndịgoro ihe ọkala anyị na-ekwu maka ya.
Kunie buem. Na ko mo kala fa. Biko. Mano de ba. Ị na-akparị m, na-akparị m. Ma balaba. Bịa, chelu ka ngwa onye na-eburu ebu ya ka ọ ka mma na ọnụ achịcha dị otu ọ dị. Mụ achọrọzido. Naba. Onye bu ebu ọra ka ọra. Mụ ada emezido. Ka ọ dị. Ka ọ dị daalụ. Na-ekwu na anya ahụ. Ya na-enwezi ndị na-ezori efe n'obodo anyị a. Chọgbakwa unu. Ọgbakọ. Bịa. Ụtụtụ ọma sa. Sa? Onye na-oge ahụ ka nke mmemme ochie. Ma ị na-ekwuka onye a bụ nsogbu inwe iwebego maka onyonyo mmadụ ife njiwe kpọ gị eweliwe onyonyo anyị fụ ebe a achọrọ m iji ele ele WSM na ebe ahụ. Kedu onye bụ WSM? Ọ ndị na-erigharị ụdị ihe na ịntanetị. Kekwara ka anyị ga-esi wee nweta ha ka ha ree ọsịsọ Ofu ntabi anya. Eziokwu Obinna, onwe onye ị hapụrụ n'ime ụlọ? Onwerekwa. Oluchi abịaghọta. Ewepụgodi nke ahụ, ọ nọ na mba. Ka ezikwana onye nọ n'ime ụlọ? Ịjụ ụmụ ike nye ajụ. Ka anyị dịkwa ndị uwe ojii. Ndị uwe ojii? Ya ọrụ agụọ enwe emego nji akwụ ndị uwe ojii. Abaala m n'ime ụlọ. Ijeọma. Nonso. Nya, ife na-achọ ịkọwatara anyị nkịta bụ na akwụkwọ niile iji wepụwa bụ akwụkwọ adịgboroja. Na akwụkwọ ndị anyị hụrụ gara ime m laa n'ụlọ mkpọrọ. Ka egbutuole mmadụ n'ala. Nwanne, anyị wee chere nnọọ nchegbube anyị niile wee wụsa ebe ị nọ. Bịa, gịnị mere ha ji na-enye unu nsogbu karịa mụ? Ịma na otu ukwu ka anyị jikwuru n'ụlọ. Okwu mmanụ na-enyeghị anyị abalị abụọ ka anyị na-ewetara ya 1,000 naira kwa izu ụka. Anyị eme ihe ọ chụpụ anyị n'iro. Na ha siri ike o. Mana ọ gbasara m. Ọ gbasara gị? Anyị nwere aka onye chọrọ obere oge na-enwe n'olileanya na ị ga-ezitere anyị ego ma ị ghachichi onwe gị n'obodo oyibo. Mwa. Ọ bụ onye? Onye na-arụ ebe a na-atụfu ahịhịa, o wetara okomanụ m akwụkwọ eji akwụ ụgwọ. Na anyị ga-achọ ha ga-eme o. Steven, ọ fụ obere ka ịgbaje m olu. Nke a bụ ihe ọjọọ n'elu ihe ọjọọ. N'anya, aka m adịghị ya. Aga m eso unu eme ihe ọjọọ. Akwụnụ na anụ. Nọnso, onye ọzọ iche anyị nwere ike imenwu. N'oge adịghị anya kịta, okomanụ m abịa ebe a tụfuoro anyị ihe anyị iro. Ọ dị echeghị uche. Nsogbu adịrọ.
nke ihe a na-eche onye uche. Maazị Ọsọndụ! Maazị Ọsọndụ! Kedu ndị agha na-azụ na-esu aka na ọdụ ụzọ otu a? Chineke, ndị ọrụ n'ụlọ achịcha anaghị akwụrụ ụgwọ. Kedu ga-eme? Maki! Michael, it is so lie. Ndị iro enye gị nsogbu. Michael, it is so. Jide ya. Lekene ebube ya. Lekene ebube ya. Bibere nala. Nke a bụkwa isi mgbaka. O kwesịrị okwu ị na-eme ihe a. Okonkwo mụkọrọ ọbara mgbali elu. Mgbe onye nsọ ya na-ekwu okwu ka onye ọbụla rịta m. Nwanyị m fụrụ ntụgharị nke dị ebube. Ntụgharị nke dị ebube n'ime ndụ gị. Ntụgharị nke dị ebube. Mana ekedere na arụ nwatakịrị nwoke. Nwatakịrị nwoke. Ekedere arụ nwoke. Ọ dị ọcha. O nwechara arụ. O bi na boys quarter. Ria! Michael, it is so. Nwatakịrị nwoke a unu ekwerekwasị unu apụọ n'ihi na ebube nke a dị egwu nke chaa ga-enye unu ga-esi na Ria were bịa. Onye ozi ekwugo okwu onye agbakwala ya. Ụmụnne, amakwa m na nsogbu ụgwọ ụlọ anyị agafechala. Nwanne, nke ahụ agwụgo mba agara aga. Ejije onye amụma ka o si wee gaa. Eji ya mma. Chigiri. Agwụgwara m n'oge nwa haziri ya. Ka ifu na na-echegbu. Abụ m onye hazi ihe niile. Nwanne. Gịnị dị?